ihe agwa nwata nke bụ akị gwa nke bụ ichele akị ode kpo n'aka na ichele wee taa enwere ebe okwu m na-aga amalitele m akụziri bụ magachi so many people eburuolie si m daalụ mmiri ikwutalụ nke a so many people enyero concern about it akụzi m otu esi anụ nwanyị sọsọ nke na ofe ilili na m ekwutari ya bụ nke ọ ga-ebulu mana o nwere native ga-emekata ka onye abụsị gị mmiri ikwuka nke a ikwutali ya o nwere ka o ya eme ya mana nwere a na-anwa wee kụzie maka ọgwụ na ọchụchụ aja trafik eju ịbụlọkụlụ m ime m follow block and delete onye ka ị ga-eme ka ị dafụzi na ibe dịka mụ ibe dịka program mụ maka na chisi na-ezi ihe bọlụgodu soso ofu na ọ ga-eji ya na-ata nri nwanne n'one na-agba egwu n'ile owere ibe na-etili egba n'ime ọfịa ibe jiwa na-agba gị abụ I am not stopping anytime soon. Ọsị anya na-ewe gị iwe ọsị ajili ya like ya mụ ọsị ajili ya kpọọ m asị ibe izizi ị ga-ama bụ na m uchili ọzọ echili m nza na ọzọ egbugo m efi egbugo m ịnyịnya emego m ife ji ọkụ ebugo m amanwụlụ agago m mma niile o nwere ibe ga-emega nata ka m kwuo okwu ga-efevọ gị mana efevọ the land of Igbo o nwere nata ibe ga-emenata ka m kwuo okwu ga-efevọ m mana efevọ the land of tradition adị m egwu ya in my favor mama ọ dị egwu ya in your favor maọbụ any of your favorite favor ọsọ gị jili ya kpọọ m asị ọsọ gị jili ya ma gịnị fụ m n'anya chetakwa na m gwa gị na mmiri na-ezo ebe a maka so many of you na-asị na nọọsụ dị ebe m nọ mmiri na-ezo and secondly ụmụazị juru ebe a ụmụazị juru ebe a tata bụ afọ ụfọdụ bịagolube m malụ ka afọ na-ekesi adị ya onye buchiji agba ndị enyi na-eke ibe n'ibe si asị abụ gbanwetu na tọn mana m na-eme ibe ebe achọrọ m ka m gba ndị kpọgolibu na fon ma supporters ma ndị na-adụ ọdụ achọrọ m ka m gba ndị bloggers achọrọ m ka m gba ndị dibịa achọkwara m ka m gba nwanne m nwoke bụ Mathias Ezeaku o nwere ibe ga-eme ka nata ka okwu salụ mụ na gị okwu adịghị salụ mụ na gị den ka m gbazokwa ndị dibịa ndị ibe mụ na-ewu iwo ka m gbaba na okwu adịghị salụ mụ na ba onye ka m ji wee bido na mgbe izizi wee chi ọzọ wee zaba mmiri enwe ilo mmiri na-adịrị ewu ilo mmiri ka m bụ abụrụ m ilo nwoke mama abụrụ ilo nwaanyị afọ m bụ water that has no enemy abụrụ m ilo nwoke mama abụrụ ilo nwaanyị ọ bụgodị na ịkpọ m asị afụlụ m gị n'anya ọ bụ na ịfụ m n'anya afụkwala m gị n'anya ibe m na-eme ọ na-amasị gị
afọlụ gị n'anya. Program m ọ dị gị mma, afọlụ gị n'anya. Program m ọ na-ewe gị iwe, afọlụ gị n'anya. Nsogbu m na Mathias Ezeaku, nsogbu m nwere ebe ọ nọ. Akpọrọ m ya asị, o nwere ibe iwu na-ewe m ni, o nwere ibe na-ewe m ebe ọ nọ. Jee gba data ume anụ kwụ ọtọ sị m na-eme ibe ebe. Si asị ya jiri nwanyị na-ekwu okwu na nke akwụ ọtọ na-amụ amụ. Gbaba nche ebe a, gba ha niile ebe a. Jee gwa bank. Jee gwa ya sị ansị mụ na-eme ibe na mụ na-anụ enu ebe elu. Ọ dịka ọ nọ saịdị enu. Ọ dịka ọ nọ ebe enu. O nwere onye okwu na-eseli mụ na ya. Onye m mejọkwanịlụ n'ụzọ. Nna amarọ mgbe m ji wee meji ya. Ana m ayọ gị mgbaghalụ. Asị gị biko gị mee gịnị gbaghalụ m. Mala amalụ na m anọkọtara bịa kụzibe nkụzi. Ngị gbaghalụ ma abụrụ ka m kwuo kwunyele gị, ma ọ bụrụ ka m kwuo kwunyele onwe m. N'ọgwụ omenala m nọ na-akụzi n'onye ka mma na-akụzi maka na m abụrụ gị wee bido, abụrụ m gị wee bido, mma jikwana maka gị nwe mme gịnị wee kwụsị. Ama m odo ga anya bụ ibe m na-ekwu, mana ọ bụ na m mejọọ gị na okwu m kwuru na ọ metụta gị, biko gbaghalụ m na asọmokwu m na-ekwu na-emetụtakwana m. Mmecha ndị onwe m ọdụ gbaghalụ onwe m. Ayịyọ ka m sị ka m yọọ gị. Ọ bụ na okwu m na-ekwu na ọ nwere ebe ọ na-alụ gị abụ na mụ na-asụ gị mma na agịga abụ, asị gị gbaghalụ m. My problem with Mathias na that message o nyere bụ two things bụ my problem with him. Ọ bụrụ na ọ dụrụ m ọdụ, mana gwa onwe gị eziokwu, ije gee that video me, ọ bụrụ ndụmọdụ ka ọ dụrụ m. Ọ bụ na ị ga-eda vidio, ọ bụrụ ndụmọdụ ka ọ dụrụ m. Mana ndụmọdụ ka m chọkwala inye, maka na asị na ịfụkwa chọrọ ka edozie. Na ọ bụ na ogwu a na-esere mụ na gị nwebata wee kpesa gị ibe imelụ m. Ibe o gosi bụ na mụ chọrọ ka mụ na gị mee gịnị ka anyị dozie ka okwu desezina, ka ifozie datin ka ị na-emezine m ya. Nke izizi bụ na sensi m mebelu vidio, onwenibe mbọsị Mathias bịalụ na my video kọmentị ya sị m ride on, ka o wee gosi na ọ na-efolo m, dapụcha okwu ekwulu n'ọnụ. Nke abụọ wee bụrụ mgbe Mathias welu nsogbu, eso m na ndị bue n'isi, mana akọba ka eji wee lie ji abana, ọ bụla akwa nli. Anyị eme ibe niile anyị mere mesịsị ya, of which na ọ balị ya ntị. Oluo mgbe ọ batara from ebe ọ ga, mgbe onye na fon opikoro ndelie meseji, dechali abata na my page, menye welcome, ọ kọmentara. Ibe o gosi bụ na mụ dị too small na aki ya, mana nke abụ gawa ịghọtago, maka na eze si na-abọ ye ntị ewee bụ ya, maka na ọ bụ na abọnyere ntị na ya abụrụ eze. Adịlị m ya too small, esi m anụkwanụlụ m ibe email, anụrụ m ka o si wee mee, ma ọ bụ otu ọ bụ mbata wee si ya wee kọ, ma ọ bụla onye ala na onye ala na-ekwu okwu. Mana nke abụ gabacha eri abụ nwenube vidio m ọ kọmentịrị ma ọ bụ post we no that very particular one. Ọ bụ na m gbọrọ ya several calls, mecha complain ya elu Maazị Dibia, complain se Maazị Dibia ka mụ na Maazị Dibia afọrọ si na-ekwe n'ife Mathias mere m na ọ dị ọkwana m mma.
Osimo na nya ga-agbu ya okwu. Simo na ọ bụ na o mere otu a na ọ dịrọ mma na ọ kwesịrị ịkpọ m. Ebe ọ bụ na ọ nụcha ka o si wee mee. Ofu miss call bụ na ọ kwesịrị return the call. Or return the call up till today. Adịm akpụ ya ka ọ na-amị ego, adịm akpụ ya ka ọ sị m thank you. Ma gị malị na aka nli gwa aga akwa aka nli. Nke a bụ adịba n'akụkụ. O wee batazie wee bulu that video. N'ụdị na ọ chọrọ ịkọrekt m. Wee na-agwa m na ọ bụrụ na civilized country na polisi ya akpụrụ m. Wee gwa m mma ekwuzina ka ndị mmadụ na-alaiki m. Mathias ga-abata na social media nke mbọsị a. Si mma ekwuzina ka ndị mmadụ na-alaiki m, ọ nwere ibe mụ na gị na-azọ. Ibe nji maka ya wee na-ekwu okwu abụọ. Gba nkịtị mere na ọkụkọ ada anyụ mamịlị. Na ọgwa na gba nkịtị ọkụkọ ji wee gbalị mamịlị ya nye. Ya mere na ọ da anyụ mamịlị. Ịsa na okwu. Ọ dị ka ya allegation na-ebolu gị. Ma ọ bụ eziokwu. Ọ bụrụ ibe niile ka mmadụ na-anụcha agba nkịtị. Ọ sị ma ọ bụ na mụ mmalụ ka m si eweta ego m ji eli nri. Mụ mewu ya. Na mayasazi na Ndi Igbo. Ndị gelu di vidiyo ama m na ụnụ ghọtara ya n'ibe o kwuru. Ọ bụ na o nwere nke, ọ bụ na o nwere nke ọ bụ na o nwere na ọ bụrụ otu o si wee kwu ya ma bụ na m kwuru ibe ọ na-ekwuru. I am here to be corrected. Ịma na mmadụ eche mmiri niile zoro ezo. Ọ bụrụ onye ọbụla kwuru okwu ka m na-atọpụrụ ọnụ. Ala ekele m onye ọbụla na-akụzi maka omenala rie nne. Maka na ga-ara eli ada eli onwebe. Mana ọ bụrụ ka ekwu eziokwu. Mathias ebelivro na omenala. Unu niile na-akọ njapụtụja. Ọ bụrụ ka agba gị nke bụ eziokwu. Mathias ebelivro na anything spirituality. Ọnya ka o ji wee gwa gị na ọ nwere ibe bụ ọgwụ ego. Na ọgwụ ego adịrọ. Nya ka o ji wee gwa gị na enwere ibe bụ ndị mmili. Na ọ bụrụ onye ọya yabalụ asị aja chụwa aja na mmili. Nya ka o ji wee gwa gị na o nwere ibe bụ ndị Ishi a. Sọsọ ibe o believe bụ na science and technology reality. Ọ sị gị reality hit ya gị. Ọzọ gwa gị na pouch phone a na ọ na-enye mmadụ 3,000 ọlụ na China. Mall ọzọ na ndị China believe na spirituality. Mall ọzọ na ndị India believe na spirituality. Ndụmọdụ ka ọ dụrụ m mụnwa na-adụkwazi ya ndụmọdụ nke m. Ndị China ọ na-enye as a reference believe na spirituality of their own tradition. Before mbanye ebe ahụ ka m kwuke n'okwu ọgwụ ahụ ka m zazi anya nya bụ okwu ọ gwalụ m. Obibi unu ga-ama bụ na ebe onye bi ka ọ maala anya ya. Na ndị be anyị si na ochie azịza na onye amaala ebe ọnụ agbụsị dị. Onye bụ onye ụzọ wee tibe ite ya na-ebu ụzọ ewe mgbọmgbọ ya. Onye bụ onye ụzọ wee kpawa adada. Onye bụ onye ụzọ wee yebe ala ya na-ebu ụzọ akpa adada.
na 2019 o nwere something imelụ na be m. Somebody bịalụ be m akọbugo m akụkọ ugboro so many people na-efolo m ga-anụgo mgbe m kwuru okwu a. Somebody bịalụ be m ebe o si wee bịa bụ Porto Novo Cotonou ka onye bụ si wee bịa na that 2019 ka ndị agbala ọsọ na 2018 agbala ọsọ na 2018 na Cotonou na Porto Novo abi agbala ọsọ ndị Igbo gbala ọsọ ebe ahụ ụmụazị na-alụ gaghị gbala ọsọ dị a. Ọ bụ na o nwere onye lotalụnụ na agbala ọsọ na Cotonou na 2018 or thereabout 2018 or 2019 ka agbala ọsọ na Cotonou. Ibe ji wee gba ọsọ bụ na o nwere ritual emebelu ritual na Cotonou wee gbuve tọba ndị mmadụ gbuve wee welube gbawa ọgwụ. Ọmụnwa bụ mkpata enyi nwe akụkọ na somebody bịalụ be m from afọ a na-agbalị ya afa wee kwuchie o wee confess ya wee gwa m eziokwu si na nye agwụrụ 350,000 mgbe afọ ka ejiri gbọọlụ ya ọgwụ na onye gbọọlụ ya ọgwụ abụ nọ na that Cotonou na-ejidere nwatakịrị nwa 10 years gbuo wee gbọọlụ ya ọgwụ maka na ọ chọrọ ka client kwụọ anya ụgwọ. ka egbuchara nya bụ nwa onwenye wewe nsogbu na o nyegidere ibe nsogbu na nyewa bụ onye lụrụ nya bụ ọlụ na ọlụ ya agara aga mana ọlụ ndị nya na ndị ọzọ nya na ya yi wee lụọ ọlụ a na ọlụ baga mana ọlụ nya nwa patakụla agara aga na nya nọzi na complain ise nwa dibịa lụrụ ọlụ ahụ. Nwa dibịa wee sị ya na nya agbachala ava ọlụ ahụ wee sị ya na nya ya anata biya na ya ebutela nya bụ ite na biya ka dị ite wee lụwa ọlụ. Ọ sị na ndị otu ya na-akọnfam ego ma ọ sị na tupu nya alụ anya bụ ọlụ na onye ọcha akwụli ya 1.2 million mgbe ahụ nọ n'ime 1.2 million a ga-eji wee welu 350,000 wee lụọ ọlụ a na-agba gị ebe a. Mgbe ndị alụchazịrị dị ọlụ o nwere ozi ego ọ na-akọnfam atọl ibe niile ọ na-eme wee be n'aja o nwezi ibe ọ na-eme na-aga aga. Nye na onye dibịa wee kalakịta onye dibịa wee gụ ya sị ya na anya agbago afa na a ga-ebunata ọgwụ abụ na biya ka ọgwụ wee nwee ike wee lụwa ọlụ. Nye na onye dibịa wee kwe onye dibịa wee bulu ọgwụ tinye na moto wee bulu ọgwụ wee na-abịa biya wee bataluo na-abịazi n'ụzọ. Ndị polisi wee kwụsị ya bụ ndị polisi nọ na Cotonou ebe a na-eme stop and search wee sị anya meghe boot o wee je meghe boot ba wee bụ anụ arụ mmadụ kaba na-akpanye nya bụ ibe obu wee bụ anụ arụ mmadụ n'ime nya bụ ibe ọ gwara m nọ isi na abụrụ isi mmadụ n'ime nya bụ ibe na-ebutali ya. Ndị polisi wee jide nya bụ onye dibịa wee bụrụ onye dibịa wee jebe n'ọfịs
onwe dibia wee lụọ n'ọfịs wee gwube ka nya na ibe ji wee je wee gwube ndị nya lụrụ ọrụ ndị otu ya nụlụ nụ na-ejidere onye dibia wee gba onye na fon wee gwa ya sị ya na ibe na-eme ka ba arabụ ibe niile lụrụ nya bụ ọrụ ma ndị na ọrụ na ga-ala agalụ ma ndị ọrụ na-agarala agalụ ba niile wee wee ya n'ọsọ ba niile wee gbanataba Naijiria. Ndị gọọmenti ebe ahụ wee reki bebe ọsọ wee gbaa na Kotonu mgbe m na-agwa gị ebe a ba niile wee nata onye anụnwa wee bịa be mụ na o nwerezi ebe ọ na-agwọta na ọ chọrọ ịghọta ibe from ebe a na-agbalị ya ka aba sị m na ọ dalụ mmadụ ọgali ọbala si na onye adabeli odi na abụ si na o mere obu odi bụ alụ si na ya asị ọbala anya ete na abụ onye na-agba ọba ya aghọta ibe m na-ekwu wee jụrụ ya o wee mee confession wee gwa m ibe o mere kedu ibe ị ga-eme kedu ibe nya ya eme nsị ya na ị ya achọba famili onye wee nyabụ onye igburu nọọsụ ọ sị ya bụ the remedy ije ka ije kechie mmadụ si ya na nọmba 1 bụ na aja na dị na be nna gị na ndị bụ na a na-egbu mmadụ ma gị gburu mmadụ wee gba ọgwụ nke a bụ adị n'ụsọ ọzọ wee bụrụ na ọ nwere akọbugo m akụkọ nke a akọbugokwu m akụkọ nke a elulu na 2021 ofu di na nwunye wee bịa be m fadị nka di na nwunye abụ bịalị be m ba bịala ịyọ m ego mana ba na-alị kaadị eji afụ m ba wee bata onwezi ọnụ ọmala ọ ga-eji ivele na-eme ya maọbụ na egwu na-atụ ya akantel o wesị m ka m gbalị ya afa ka nya mala ive na-eme ya nwee metụ ya nwee jụọ nya abịa okwu abịa nwee wụsị ugili n'ala ugili wee gwa m na onye nna agbalaba na o gburu mmadụ achọrọ m ka meseji ya luo Mathias ntị wesị m na onye nna agbalaba na o gburu mmadụ na o gburu nwa oru ya ọsị m nwa oru na a na-akwụ ya ọrụ ete na ọ kpali ete na abụ na ọ dara ọgali ọbala sị m na onye nwemere ovu odi nweju anya bụ nwoke ntụghesi ya dị aba nweju ọnya ma o tele ime nye na nwunye ya etele ime ọsị m mba na be etere ime nwesị ya na aba anụnwasị na igbulu nwa gị si ya na aba sị na igbulu nwa gị adị na igbu nwa gị bụ na itele ime si ya na itele nwaanyị ime cheki gị mara ma ọ bụ ndị enyi gị nwaanyị mbụ o rudete nwunye ya wee bido bebe akwa nwunye ya nọ n'ọcha nke ọzọ wee bido bebe akwa nwee gụgụba akwa gụgụba nwunye ya akwa gụgụide nwunye ya nwoke rudete bụ ite iru elu anya mmiri ju ya anya nwee jụọ onye ọgịnị mere nwoke wee sị m na nya na ibe na-eme ka nya aka ọrụ m nwee sị ya kedu ibe menụ o wee sị m na o nwere ọgwụ a na-anụ saịdị va achọghị m ịkpa afọ obodo onye na-agwa gị ebe a bụ onye Anambra steeti ọ sị m na o nwere ọgwụ a na-anụ saịdị va ọgwụ abụ bụ saịdị Benue ka a nụrụ ọgwụ abụ ndị Benue ọ bụrụ saịdị va ka a na-anụ ọgwụ nọ ndị Benue na-anụ ọgwụ with neighboring village sị m na ọgwụ abụ ka a na-anụ maka na ndị saịdị anyị a o nwere obodo ọ ga-abụ ịbata saịdị anyị a bịa
bịa sị ụmụ ekolobịa n'ebe ahụ ka fa bịa nụọ ọgụ ka agwụ abụ ụgbọ o nwere ndị ga-ekweta eje ọ sị na ofu onyi ya nwoke wee gwu ya sị ya gaba jee Benue gaba jee enyelu ndị Benue aka wee jee nụọ ọgụ akọbugo m akụkọ a bifọ akọbugo m ya bifọ onye ọbụla na-efolo m ga-ama na m akụgo akụkọ a bifọ o wee kwe ba wee jebe Benue wee bataluo na Benue ndị Benue wee bunye ya egbe wee bunye ya arụsị si anya nwụọ na ọma nje jeso ndị nụsaba ọgụ nọ ndị a agbalị anya na ụsaba ọgụ ka ọ ga-anụsa ọgụ ọkwe ebu ya arụsị si ya nwụọ na ọnwa anwa wee zulu egbe nụnwa na-eme ibe dịka anụcha ọgwụ achọba egbe achọ na ọ ga-akwụ ụgwọ dị egbe ọkwe ma wee bunye ya egbe provide ya ebe ọ ga-ebi na-enye ya nri na-akwụ ya ụgwọ n'ọnwa ka ọ bụ n'izu ibe mmadụ ebe na ba na-akwụ ya ụgwọ on daily on maybe weekly or I don't know mana ba na-akwụ ya ụgwọ according to him. Nne na nwunye ya na nwa ya so wee jee nyabụ ije nwatakịrị okwu na-aga dị 6 months old bụ nwatakịrị nwunye ya mụrụ ọfụ a na-enye ala ọ dị 6 months old bụ nwatakịrị a ibe m na-agba gị bụ ibe mmadụ bịara na be m ọ bụrụ akụkọ fim ọ bụrụ ibe fim na ka m gba gị ibe melu na o ji wee bụrụ na nne ekwu okwu ibe gbasara oke ite nne ekwu ya with assurance ọ bụ nkwuchazi enye Mathias agba m ụdị polisi ya bịa kpụ m nne na nwunye ya wee jewe nọdụ ebe ahụ biliva wee jebe ọgụ nụvajelụ eji nwoke anụ bụ ezigbote otiligidi according to him ọ sị na enyi ya nwoke na-ezu ori n'ezi enyi ya nwoke na-ezu ezigbo ori ọgụ na ya na enyi ya nwoke jelụ ba wee luo na battlefield wee nụba ọgụ n'ụcha bataluo na kampụ ebe ba na-alarụ ba wee dinara anị ya na enyi ya nwoke maka na onye nya na ya ma onye mere introduce ya na enyi ya nwoke wee jee n'ọlụlụ nke dị iche batara lisie nri nwụcha ibeba na anwụ secha ibeba na ese dinara anị ọlanifụ ụla enyi ya nwoke wee kwunye wee dee egbu ya n'aka wee buli ya wee fuo ọfụrụ ọzọ enyi ya nwoke nụ ọfụrụ ọzọ enyi ya nwoke nụ bịa he ọlụbụ pie ọfụrụ ọzọ enyi ya nwoke by the time ọ kpọtaziri ndị ọzọ si bagada ebe ọ nọ maka ọ bụ na ọma mere ka ọ jere ịnyụ maọbụ nke ọzọ ndị nke ọzọ abụ adịghị ata ala atọ ọzọzi bụ na-achọba na-egbu ya achọ afụ ụzọ egbu ya ndị obodo onu wee tụnye ya aka n'ukwu jidegodi ya jidesie enyi ike jide didilidi ndị obodo abụ wee kpoli ya wee naba bebe si eweta egbebe bụ ili ya wee jụọ ọgụ na olega egbebe o wee go enu gaa na nye lere egbe asị ya lota alụsị ọ nwụrụ ndị obodo a wee jide nwa ya na nwunye ya wee si ya ji achọba enyi ya nwoke abụ na ọ bụ na ọ chọtara enyi ya nwoke abụ na ba ga-egbu nwa ya na nwunye ya ịba nụnwa kọtụgo amara m na abụghara ebe a ọ nọsensị itinyela ebe ebe bịara otinye ya n'ọkụ
mgbe o ji wee chọba enyi ya nwoke chọgide enyi ya nwoke ndị obodo wee na-agụ ya sị ya na a ga-egbu nwa gị na a ga-egbu nwunye gị ma ọ bụ na ị wetara nya bụ ibe ị wetara egbe abụ na ị ga-akwalele ụgwọ ya. Nọmba 1 bụ na agwụ agụbago nwunye ya, agwụ agụbago nwa ya, agwụ agụbago ya na ọ dazi eweta ego ibe anụnwa na-aga mos amara ibe a ga-eme. Ndị obodo na-eteratin ya na-agụ ya ahụ na ba ga-egbu nwunye ya na ba ga-egbu nwa ya. O wee kpalụ wee pụọ ebe ọ gwara m bụ na ọ nwere ofu onye gosiri ebe dibịa ọ jere ka amalibe dibịa bụ ga-eme ka ndị obodo rapụ ya. Nwa dibịa bụ wee gwu ya si ya na alụsị na ọ nwụrụ ama ngwu ya ma anything na nya ya emenwuroli ya anything maka gịnị na ọ nwụrụ alụsị na nya chọọ imeli ebe ọbụla na alụsị na ọ nwụrụ ga-achọwa nya bụ dibịa si ya na o nwere ebe nya bụ dibịa ga-emenwuli ya. O wee bunye iru buta bịa dozielu m ebe a na-enye ka ọnọdụ ọfụma ma ije weta m sọket ya dị n'obi plọg onye ihe. Nwa dibịa bụ wee tụnyere ya alụ wee si ya nya jee dutali ya nwa ya ka nya kwụọ onye ụgwọ. Ọ sị ya nwa ma ọkwụ ya si ya dinye ya nwa ya na nya ya enye ya 1.5 million. Ọ bụrụ na nwa dibịa nwere pastọ ọ chọrọ ịlụrụ ọrụ yeah, Malamo did that boy, you like. You go to all those people now, but to there. Obu no nwere onye pastor, nwa dibịa chọrọ ịlụ ọlụ. Nya bụ ọlụ ọ chọrọ ịlụ pastor, ya eli mmadụ. Ọlụ abụ ọ chọrọ ịlụ ya, ịma afịa. Ịma afọ ọlụ ọ chọrọ ịlụ ya. Ọlụ ọ chọrọ ịlụ ya afịa bụ oke ite. Oke ite ka ọ chọrọ ịlụ pastor. Nwatakịrị onye na uwe anaba bie wee naluwe wee kọlụ nwunye ya si ya na ibe pastọ kwuru. Wee kọlụ nwunye ya si ya na ibe pastọ kwuru. Nwunye ya wee jụ onye butere akwa bụ nwunye ya bidoro bebe. Nwunye wee jụgide di ya wee convince gidi wee convince ti ya. Ba wee dulu nwa ba bụ di 6 months. 6 months plus some weeks. Wee dulu ya wee jeba na be dibia no. According to them according to them, ọ bụrụ ndị oyibo asị gị allegedly. Ọ sị na nwa ba dị 6 weeks abi 6 months plus some weeks. Ba wee duli eje dunye nwa dibịa. Nke m oge duli ya wee je dunye nwa dibịa. Nwa dibịa wee nye 1.5 million as of 2021. Ibe m na-agwa gị bụ true life story. Nwa dibịa wee welu nwatakịrị ahụ wee prepare ọgwụ o nyere nwa pastọ.
onye nu wee je welu 750,000 wee je nye ndị obodo ego yọtaliva na ayiyo n'egbebe nyebe 750,000 wee wele ego nke ọzọ nye na nwunye wee move out of the village, out of that village wee je to the neighboring village then around that very city wee je welu ego nke bọla bụ wee bidoro nwunye ya ched bido nwunye afia provision allegedly o dịka gbasi wee kwu wee bido nwunye afia provision nye na nwunye wee na-azụ afia provision a the problem ọ na-enwezi bụ na odi n'ala anyị na-eme ka ọ lara ụla nwatakịrị na-eme apịa nwatakịrị bụ mma apịa nwatakịrị bụ ebebe akwa ọ na-ebezi akwa bụ na-adị ya na ntị the boy ebido mebezie ka onye ala a na-akọwa na every week na the boy na-ayi ala no less than 3 times in a week. Every week the boy na-ayi ala no less than 3 times in a week. Unless he mejideli ya mmadụ ogwi ọ lara ụla ọ teta n'ụla o weta onwe ya the thing wee megidebe the boy wee naba nwunye wee sị ya gaba naba na ọ na-emezi ive ivele chedi na-adago chedi na-eji ego ni wee bido adago ndị nọ na TikTok na-aga na n'ihe m na-ekwu somebody say this must be a movie. Ọ ibe ha na-eme unu adị na amara ọ na-azụ a place ị na-ejenube na-eme exist ọsịm that must be a movie. Ndị nọ na TikTok na-aga na n'ibe m na-ekwu ya ga gani ba ndị nọ na TikTok na n'ibe m na-ekwu ọ bụ na ị na n'ibe m na-ekwu dali m hi ọ bụ na ị na n'ibe m na-ekwu dali m hi welcome back ọ bụ na ị na n'ihe na-ekwu na edel m hi if you are hearing me comment hi okay okay mgbe nye bụ chadi vedalụ ibe niile ba na-eme ayasa ana ba maazị ibe ba ga-eme agwụ agụbago ọzọ ba wee naba village ba wee nataluo na village ba ewejụba ese nya bụ nwa ebe osisi wee ga njọ bụ na ibe anyị na-eme di ha ozugbo bata village ebe bụ wee mebi ọzọ nyabala. Yes, I am very sorry. Noise is too much in my background.
due to so many children are here. So many children are here. Bana Mesalaka. So I could not control all of them. Ndi obodo we notice vive melono. We joba nya bo nwan. Si agadi be na mediki. Awandi ada sago obo a. Ba da sago obo. Ba da sago obo now. So mgbe ndị obodo ji wee chọpụta ife na-ebenụ ndị obodo wee jụwa wee jide nwaanyị wee jụwa ya nwaanyị wee gwa ife melụnụ ozugbo nwaanyị kwuchara ya ife na-eme di ya dị mma wee jụọ di ogbu eziokwu di ya wee kweta wee bada iche enye n'obodo ya wee bada iche ebe na bụ n'obodo ba maka na aba anyị sa akụkụ anyị a ọ bụgodịru na ọnwa gị ka i gburu maọbụ na ị mara ụma wee gbuo ọchụ ị ga-agba ọsọ ọchụ ewedubube ịgba ọsọ ọchụ gaba gbawalị wee gbabata na egbe arịa m ha bụ ụzọ bili achala wee si achala bata egbe arịa m wee na-alụ ọrụ mesin di na nwunye na-awụ kọnkriti di na nwunye nwa wee na-awụzi kọnkriti badazi abụ nli eli the worst part bụ na ibe abụ na-eme di ya ka na-eme mana ọ bụrụzi every time ibe ba bịalụ be m according to them bụ na ba bịalụ ịyọm ego ba ji eli nli o wesizie na ya wee gbaba afa maka na o nwere onye ba kwere akọlụ ụdị akụkọ a na ịgba arịa m ka ba bịalụ o nwere ya nwere akọlụ ụdị aka ka ba bịa na achala turu ibe aba gbaziri ba wee kọbazi ya kọpụta ka ba si wee mee ewepụta puku m ego m enyebe mana m were ego m mee gịnị tinye n'akpa maka bọdị pati na man ugo nya bụ ibe na ba mere alụ mma nwere ole ego m wee nyebe mmadụ ebe ọ dị ibe ba ga-eme gbaba baji agaba kwuo nze kwuo ndị Ishi ba kwuo nze na ndị mmụọ baji agaba tụọ ewu n'aja ana baji agaba kpụọ anụ baji agaba kọ mme dịka usoro omenala bụ onye gburu mmadụ ka nwatakịrị abụ zuo ike nya ga-emechalụ nwe send ebe out of my house ba wee pụọ ibe ji wee ka akụkọ a bụ na ọbọdụ ose na mụ na-eme ndị dibịa atak bụ okwu m bidoro eri 2014 wee kwube then eluo na 2022 somebody abịa be m wee gwa m na o nwere nwa dibịa nya jelubia n'ovu obodo na nya betalịba nwa dibịa bụ wee gọjara nwa dibịa ka o ji wee dịrị ya
nwa dibia wee charge anya 3.8 million o yeji wee gbọrọ ya ọgwụ. O wee sị nwa dibia na nye jiri okwa na ego 3.8 million karị ka nya ya eji wee mee. Nwa dibia wee gwa na ibe eji ego ibe erili nne na ibe na-ego ego orili nne. Nwa dibia wee gwa ya na ya eje na ebe nili ozu ka eje ebe onye mkpumkpu na nye ya akwụ ndị ya agwụ ya ndị ya bọdete na ụgbọ na ndị abụ ya nazu 1 million n'ime ego abụ wee jee ebe onye mkpumkpu eji wee gbọli ya nya bụ ọgwụ. Asị m ka njụa unu ụmụnne m, efi n'one ka ọ na-abụ mmadụ gbuo o wee zaba ogbu efi. Akụkọ niile m na-akọrọ gị ebe a bụ akụkọ gbasara ndị Igbo. There are so many stories ibe gbasara nke na-egburu nwatakịrị wepụta mkpụrụ obi ya bụ ibe mere eme live. Ibe mere eme live dị akụkọ bịa na be m. Ọ bụ na mma aka ochie ka mma aka ọfụ. Ọ bụ maka ya ka o ji wee bụrụ nkụzibezie maka ọgwụ nti ebezie aka ebe bụ ebe maka ndị nna agbaba rapụ ụka ka ba mebe omenala ka ọ dabụ na babata na omenala barogbune n'ọgwụ. Ọ bụ na mmiri enwere ose baba megịnị bapụta n'ụka ka ba mebe omenala ba niile abụrụ omenala nsị baba bido na ịgba ọgwụ igbu mmadụ abụrụ omenala. Iji mmadụ wee gba ọgwụ ego abụrụ omenala. Na iji mmadụ wee gba ọgwụ ego abụrụ omenala. Kedu onye kwuru ibe anyị mbọ? Ọ gwa na ya ga na-agba ndị be anyị na maka na from this very app o nwere so many people ji because of my teachings wee baga into tradition. Ọ bụrụ na ị bụ one of them, they go to high in a comment section. Ọ bụ na iji because of my teachings wee mebe omenala ma ọ bụ iji because of my teachings wee bụ na omenala abụrụ ajọ ife, they go to high in a comment section. No, from my page, from my teachings ka iji wee malụ na omenala abụrụ ajọ ife, they high in a comment section. Achọrọ m ka ị nede anya na your comment section. Achọrọ m ka ị nede anya na your comment section. Then ibe gbasara ọgwụ ego ma ọgwụ ego ọ dị real ma ọ bụ na ọ dịrọ real. Nke a bụbụzi akụkọ gbasara Mathias na ndị otu ya. Maka na Mathias ebelivro na spirituality. Mana o nwere ka ị ga-esi wee kụzie omenala ma ọ bụ ma omenala without talking about spirituality. Because no matter how holy you are, no matter how repented you are, no matter how belief you have, spirit control the physical life whether you believe it or not. I am not telling you for you to believe. I am not telling you for you to argue. O nwere ibe njụrụ gị mgbe ahụ. Maka na anyị ma na reality dị. Anyị ma na o nwere ibe bụ reality. Gọọmenti emezi nke a na nke a ga-eme. Gọọmenti alụzi ụzọ na nke a ga-eme. Agbalị m unu mbụ sị gị na onye ọbụla chi ya ekwere ọnwụ ga-anwụ. Deeti ya bụ chi gị kwuru na ị ga-anwụ lele. Ole asị m ịchụrụ chi gị aja. Ole asị m ịkwapụla aja akalaghele. Ole asị m ịchụrụ ndị nwụrụ anwụ aja ba wee kwekọrịta na onye a ka barapụkwu onye ka ọ nọ ọtụtụ oge ka ọ da anwụzi na
onye ọbụla ga-anwụ na accident ọsị asị te ụzọ ọsị asị tọọ kapet ọsị asị matais n'ụzọ niile oluo deeti ya bụ ekwulu na ihe eji wee nwụ na accident iwu bụ na ị ga-anwụlele na accident bụ onye ọbụla chi ekwulu na ọ ga-anwụ na accident obodo nwụrụ na accident n'ibe ba metal onye bụ ụlọ alụsị dị na bie nna ya wee tụfuo suo onye ọkụ ọ bụ na alụsị ya bụ ekwu na ị ga-anwụ na accident ọsọ gị nọdụ US ị ga-anwụ na accident obi na ị ga-ama bụ na USA dị more advanced than us na accident ga na-eme na USA Dubai ụzọ be dị ka ute jụọ ndị nọ na Dubai ma accident ọ na-emekwa na Dubai ọsị ya gọọmenti lụrụ ụzọ niile lụrụ ya lụbata n'ime ruumu gị onye ga-enwu na accident ga-anwụlele whether you believe it or not o nwere gbasara reality ya accident nwa ga-eme eme ọ bụ na chi ga-ekwu na o nwere ibe ga-eme ka nwa na accident ya ọsịa ụzọ niile ọsịa bụrụ na moto nwa sọmasọ tụrụ daba n'ime mmiri ị ga-afụlile onye ga-ehepụ gị maka gịnị na chi gị kwuru na ịma nwụ na accident ya na accident ama mgbu gị ọsịa anya bụrụ na moto sọmasọ tụrụ 20 times ọ bụ na ịfụnụ bụ onye moto sọmasọ tụrụ 20 times ọ dị ndụ ọ ka dị ndụ lue kịta ike ikezi ibe nye nọ na moto amụsịcha ụfọdụ mmadụ na-abụ maọbụ ofu onye ọsọ gị lụọ ụzọ ọsọ gị alụ n'ụzọ Mathias achọrọ m ka m gwa gị na ndị gọọmenti tinyela anyị kọmpen ọ bụ na gọọmenti ekireti ya job opportunity to everybody o nwere ndị katara na agalaga na ba ga-abụlela ụbịamụ onye ọbụla katara na agalaga na ọ ga-abụlela ụbịam ọsọ gị weta 100 million naira nye by 1 year nye the person 1 year nye the person 1 year ibe njezi gba gị 1 year asa gị monitor bịa na onye 1 year wepụli ya anya after 1 year na chi ya azụ ụdị biznes zọrọ anya bụ nya mebe ọ ga-akọlere gị akụkọ maka ego ahụ whether you believe in reality whether you believe in spirituality spirit control the physical the thing behind that thing melụ na onye abụ ji wee na-achọ ego ahụ achọ 100 million abụ inyeli ya bụ spirit dị behind it whether you believe in spirituality or you don't believe on it. I am one of the witness. Chedi mo dagidele da bụ afọ nana ma mụ na-agba mba adị m achụ nwaanyị mgbe m na-azụ abịa adị m eje aṅụ mmanya adị m eje klọb ejuru m ego m achụ nwaanyị mana chedi m dawalụ ndị ego disappear ọ bụrụ Nollywood ọ mere m n'anya onye asị m ji utu dey talk kete balacha gị anya admin block that idiot o nwere ndị bụrụ that opportunity ji obodo oyibo ma data ụfọdụ nọ na Nigeria kaba mma advance country o ebe ọlụ dị ebe ọkụ na-enwu n'elu there is job opportunity everywhere ba na ebe ahụ ụfọdụ nọ na Nigeria kaba mma ọ bụ eziokwu kọba asị kedu maka ndị nọ n'obodo oyibo ebe a ọ bụ eziokwu kọba asị onwe ndị nọ n'obodo oyibo ụfọdụ nọ na Nigeria ka mma o nwere nọ n'obodo oyibo na-ayọ ka nya naba n'obodo oyibo nya nọ na o were isi ọ bụ eziokwu kọba asị forget about reality whether reality or not reality ọ bụ na Chimekwe na mụ ga-anwụ nwụrụ ọ bụ na Chimekwe na reality cannot kill me reality cannot kill me o nwere ibe dị ka reality igbu gị ma reality cause like accident onye chi kwere na ọ ga-anwụ na accident ga-anwụ
onye chikwale na ọ ga-akpata ego ga-akpata ego ọsọ gị create a job opportunity everywhere. Jee obodo oyibo ihe ndị ọcha na-ayọ ego, all of them are not wealthy. Jee US ihe ndị ọcha na-ayọ ego, jee South Africa ihe ndị ọcha na-ayọ ego, jee Dubai ihe ndị ọcha na-ayọ ego. Ndị n'obodo oyibo ọ bụ eziokwu ka ọ bụ asị? Ndị n'obodo oyibo ọ bụ eziokwu ka ọ bụ asị? Ndị ọcha ka nna gbaga ọ bụzi ndị isi ojii nọ ndị ọcha na onwe na-ayọ ego, ọ na-ayọ ego n'ụzọ, ọ bụ eziokwu ka ọ bụ asị? Achọrọ m ka mgba gị na ebe ọbụla ụbịam dị na ogbenye dị ya, ibe ọbụla onye ga-abụ n'ụwa dị ya n'akalaka, o si na chi ya. Whether you believe in spirituality, whether you believe in reality, ọsọ gị mepee ebe na-emepe tichu, mepee nye na Igbo niile, ndị ga-abụ ụbịam ga-abụ ụbịam. Ọsọ gị gọọmenti kwụba onye ọbụla 1 million naira, onye ga-abụ ụbịam ga-eme gịnị? Ga-abụ ụbịam. Forget about reality. Nothing like a reality. Life is according to your destiny, whether you believe it or not. Reality does not affect you. It can never affect you. The only thing that will affect you is your destiny. If you are destined to have a certain sickness, you will have it. If you are destined to die young, if you are destined, all your opponent ga-egbu onye ga-esi na chi ya. Gbalụ m nwanne anyị nwoke bụ Mathias. Maka na mgbazi onu ịgbazigo m onu ka mgbazi ego onu. Then Mathias asịkwa m ka mgbazi ego onu na branches ị na-emepe. Maka na ịgbazi ime onu mma gbazikwe gị onu, onwe ibe na-esele mụ na gị. Omenala bụ ụzọ eziokwu na ndụ, ebelivulu m ya. Ogwe bụ branches ị na-emepe ba na-abaga n'ihe ba na-eme every Sunday. Ọ dị very very wrong na tradition. Na omenala Igbo onwere ebe ọbụla akọọlụ gị na ndị be anyị na-agbakọba ekpele ofu alụsị maọbụ ekpele ofu chi agbakọba ọnụ every Sunday ba niile eje ebe ahụ. Emesi enye onyinye ọgwa ibe ndị ụka melụ ka ị na-ewomi maka ụmụnne anyị na-asị apụta n'ụka bụ the same thing ka ị na-eme. Ofu offering and tithe aba na-enye mgbalụva sịba na ọ bụ na-ewepụ offering and tithe, so many church ga-close down maka na business center ka ọ bụ. Ofu ibe ọ bụ na ka emepe na ọsọ gị jiri ya na-asụ the whole village. Ọsọ ya bụ na ị gadalụ ndị ajadu niile banyecha offering ya weli eje enyebe, ọ dịrọ mma. Brother bajiri aka baje eje enye ndị ajadu, bajiri aka baje eje enye ndị ogbenye ịnakọzi na offering and tithe, and that Sunday unu na gada ọ dị wrong na tradition. I am telling you the truth. Onu ka anyị na-agbazi ọnwa, ịgbazi ime onu ka mgbazikwa ego onu, ịgbazi ime onu ka mgbazi ego onu. Ọ bụrụ ịchụpụta ndị be anyị na chọọchị mepere another church every Sunday, onye dị na-edulu nwa ya dulu nwunye ya agbagawa na chọọchị Mathias. Ndị be anyị esiri otu a wee mee omenala. Ọ bụrụ omenala dị nke ahụ, omenala ewere ebe a na-agada. Omenala bụ na be ndị na be nna gị ka ihe emebe omenala. Ị na-abịa ebe a bụ atụ nzu ịmatụ nzu na be gị nọdụ na be gị mebe omenala. Ọ bụrụ na ikwu ibepelụ nọ nkụzi ka ị chọrọ ikuzi, ịgba ọva asị na ịkpọrọ vagada ikuzi ebe nkụzi, mana ọ bụrụ ọzọ every Sunday. Amana nkụzi ka ba na-abịa ịga onye gezie nkụzi ọnaba, mana wepụ onyinye ọgwụ ibụlụ onyinye na-enye minus anya. Onye ọ na-ewu iwe nya wegbu anya bụ okwu a nkwulu na onye ọbụla ọ na-ewu iwe nya jee ha ọgwụ transformer. Wepụ onyinye na ya, onyinye abụrụ ya, onyinye soro not the same way eji wee tọlụ ndị be anyị ka ị na-eme ebe a. Ọzọ wee bụrụ mmadụ na ozu nwụrụ anwụ ewere okwu. Ebe ozu dị wee nwụrụ, mmadụ adịghị eje ebe ahụ eje eme ọkụ ozu maka na spirit of every dead person nọ n'ebe ọ dị wee nwụ until no mee 12 days o ji wee nwụrụ wee pụọ. Ibe ha na-abụ mmadụ nwụrụ
ijana mmadụ nwụrụ na accident ije ebe bụ jee enye foto jee gba ụmụnne anyị sị na Jizọs melere ịwa na Jizọs melere alụ ọ dị against tradition. Anyị adịghị ama ọkwa ozu, anyị ejiri ozu egwu anyị ejiri ozu akpali amụ. Anyị ejiri ozu egwu ụmụnne anyị mmadụ nwụnarị welibe obi melụve ebele metalụve ebele na ndị be anyị si na mbọsị ọbụla mmadụ na-akwa mmadụ ka ọ na-akwa onwe ya ebulu ozu onye ọzọ dịka ebu ukwu nkụ o nwere ya gbanarịla ọnwụ. O nwere onye ọbụla gbanarịla ọnwụ, onye ọbụla ga-anwụ anwụ. Mbọsị ị na-amụ ozu anwụ bụ onwe gị ka ị na-amụ amụ. The spirit of those people ị na-amụ ọkụ ọ na-abụ mmadụ nwụrụ na mmụọ tete, mmadụ nwụrụ na mmụọ na mmụọ, mmadụ nwụrụ n'ụwa na mmụọ tete ọtete ọ na-awụ ọchị gị ị na-amụ ọkụ ya. Ọ bụgodị no mistake ka ọ mere na ọ na-eje ụka ịda ịrụ ọbụla ya n'iru ndị bebe sịba ṅụọ ntọ kwa nwanne unu nwụrụ na Jizọs egbueni ya. That is not good. Even your enemy nwụrụ n'omenala be anyị n'omenala Igbo nke na mmadụ nọdụ n'ikpe ikezi anya ka a na-azọ onye bụ wee nwụrụ okwu a na-abadị suspend na-ekpughere okwu a na-abụ na nwanne onye bụ nwụla nwa ukwu itelu kwuo egwu okwu a na-abụ ọzọ. Ndị isi ọbụla ndị okenye ọbụla ndị nze na ọzọ maala ibe ga-emechi okwu a na ịgbabasị gị na nwugo na mmadụ nwụrụ na ama ntinye ya ọnụ ọntili na onye dị ndụ na onye dị ndụ na azana na onye dị ndụ na onye nwụrụ anwụ ada azana adịrị ekpi ebe maka na ike ikpe onye nwụrụ anwụ wee kejọọ ịma na ị ga-ebuni ya ikezi ọbụna ibelivro na spiritual ibelivro na onye nwụrụ anwụ ga-ekwu nwa okwu ibelivro na onye nwụrụ anwụ ga-abịa nwa atak ibelivro na onye nwụrụ anwụ nọ n'ụwa ọzọ. Amara m nke ibelivro iji maka ya wee na-eme mana onu ka nna agbazi gị imezi ya na ọ dịrọ mma ịma ọkụzi na ụmụnne anyị nwụrụ anwụ na onye ọbụla ga-anwụ anwụ. Ewere m ike nwụọ echi dọmmọkụmi ewere m ike dị ndụ echi ewere ike onye ọbụla ga-anwụ onye ọbụla nwere ike ịnwụ ma ngị ma onye ọbụla nwere ike ịnwụ. O nwere malụ oge nke ya na onye ruo oge ya ụwa bụ afịa onye zujie nke omegị na ọnaba onye zujiri afịa wee naba ịmụ na ya amụ na onye mala ibe nye na chi ya kpatara o ji wee nwụrụ otu ahụ. Gọọmenti abụrụ chi gị. Anyị si na Chukwu wechara gọọmenti ewelu gọọmenti abụrụ chi gị. Chi gị wee final say in your life. Ọ bụ na chi ga-egwu na n'aka gọọmenti ka ị ga-nwụrụ n'aka gọọmenti. Ọ bụ na chi ga-egwulu na ịdị na lanị na ị ga-anwụ no accident ga-egbulili gị si na ịma mpụta ilo taya moto si na spret ọ mapụta ebe ị nọ sogbuo gị nwụrụ ba niile bụ accident. Ụmụnne anyị mụ na Mathias adịghị eso okwu. My fans and followers unu akọzina Mathias ọnụ na mụ na ya adịghị eso okwu. Onu ka m gbazili ọ gbazili m onu mgbazikwu ya onu ka m gbazili ya kịta. Ndị dibịa niile abụ na-ebu bulu vidiyo a tinye mmiri enwile ose nke a mmiri enwile ose nke a. Achọrọ m ka m gba gị na ịgwọ ọgwụ abụrụ omenala abụ mmiri n'ọnụ wee kwu ya nke bụ nwa dibịa onye ọ na-ewe iwe. Ịgwọ ọgwụ abụrụ omenala weli eje zukọda dibịa tag ya da dibịa ka ọnụ ya na tag ya da dibịa ịmalụ dibịa niile ama ndị a niile bụrụ da vidio tag ya ba ihe tag ya da dibịa si na mụ na-agụ ya na gịnị ịgwọ ọgwụ abụrụ omenala. Whether you believe it whether you don't believe it ịgwọ ọgwụ abụrụ omenala. Ọzọ gị kwuo na mụ na-egwu ya ka ndị mmadụ bịawa bịa m ọ mụkwuli ya dị ebe a kwuo nke gị ka ndị mmadụ bịawa bịa gị. Anọ m na peji m kwuo ka ndị mmadụ bịawa bịa m mgbe nọdụkwuo na peji gị ka ime gịnị kwuo nke gị ka ndị mmadụ mee gịnị bịawa bịa gị. Mụ bụ nwa dike kwuli ya dị ebe a ibe dị gị mma mee ọsọ ga-anwụ ịnyụa tag ya that those nonsense dibia busiri that video tag ya I want to see their faces.
Obulu dibia bo na bo bataluo na azu ma na akomo tag anya na this program. Na mo choro efo ugly face ya. Ka ngwe anya n'iru ya, achọ m egwu ya n'iru ya. Tag anya mkpọ anya afakwu anya. Tag ya dibia ka mkpọ anya afakwu anya. Na mo di ime wee jebe n'oka. Ebiro mu dibia na agụ na agụ mo. Adị m 19 years old wee bụrụ millionaire. Before agụ wee bata ya sa ibe na-eme. Ebiro mu dibia maka agụ. You na Igbo na-ekwu. Adị m ime wee jebe n'oka. Ebiro mu dibia wee mbe na mo dị na mbụ dị n'okorobịa na-agbasi mbọ ike before dibia amụ. Achọrọ m ka njụ onye dibia ahụ. Oke ite n'one ka nne ya na-agbọ mgbe nne ya dị ndụ. Jụọ ya nya dati dibia. Jụọ anya dati dibia. Kadiva achọrọ m ụna tag their name. I want you to mention their name. Mention their name. Don't be afraid. Don't move by the man. Mention the names of those people. Unu na-agba m na-akọ nyo n'ọnụ. Mention their name. Don't be afraid. Don't move by the mention not their name. Mention their name. Tag them in this program. Can go to their face. Kabaga never say Avanya more reply. Actually, Mogang Bangabu Wadibia. Can you age? Oku no nekan nagibol. Okay, the no nekan nagisi well. Ndị nnaba gwọrọ ọgwụ ego maka bebe na-adị odoluwa panarụ. Ndị nnaba gwọrọ ọgwụ ego odoluwa panarụ. O nwere nwanne anyị nwoke, yes, o nwere onye nkasị na ndị ọcha na-ayacha kedu mafia na-ayacha ọya nsị na ọ na-aya ndị asị na ba gwọrọ ọgwụ ego na o nwere ebe ọgwụ ego. Yes, ekwu eme dibia. Somebody mentioned earlier. If we are mentioned Magandwagi, Nagogolo Kita. And so many of them. Nagogolo Kita. Maduno Naganagolo Kita. Nagobita Wolokita, where Motagi. Balu na ebe ọjọọ ọsọ. Ọgwụ ọbụla lelele were repercussion na ọgwụ bụ by force nature. Mma ekwu ya ọzọ iteda m n'ụla nkwu onye ịkpụga m polisi na-ekwu ya ibe ọbụla ịkpụga m mma na-ekwu ya ọgwụ bụ by force nature ka onye gị ibe na-adịrọ n'akala aka gị maọbụ ibe na-elubere oge o kwesịrị ilu. Chi gị zulu gị jee chụọ aja dị na be nna gị. Jewe na be nna gị jee mebe omenala. Asọ gị bịawa be mmiri enwe ilo. Go to your house and do tradition. Asonge biabe mmiri enwe ilo. Jewe na be nna gị jee dozie ndị Ishi, dozie chi gị, dozie agụ dị n'ihu nna gị, dozie agụ dị n'ihu na nna gị, jee na mmiri chụọ aja. Chụpụrụ ndị nwụrụ anwụ aja nya bụ aja ụmụada aja akalaweli. Jee chụọ anya na aja ọfịa. Nya bụ ibe ndị Igbo melụ. Chụọ aja n'ezi gbara ịtọ. Chụọ aja n'ogologo ezi. Nya bụ ibe ndị Igbo melụ. Ịgbabazikwa ọgwụ. Agbakwa nga agbọ na. Kama na mụ na-agba ndị gị anụ. Ọ bụrụ iwu bụ na ị ga-eme ibe nkwulu. Ị na-eme ibe nkwulu abụ m nna gị. Am I your father? You must not do what I say. Do your mind. I'm not your father. So it's not too much to know more mega advice. Don't take my advice. Do whatever thing that pleases you. Man, even na agba mu Igbo bụ na ogwu ego abụrụ omenala Igbo. Ọ bụ na onye ga polisi ihe eji kpọrọ m, polisi bịa kpọrọ m. Maka m gwa gị na ogwu ego abụrụ omenala Igbo. Igbo ogwu iji mmadụ wee gwa ogwu abụrụ omenala. Ọ bụrụ omenala ka ị na-eme. Ndị dibịa obodo ndị dibịa bụzi homo ka na-alụ. Nwoke na-ala nwoke ibie. Obodo ndị dibịa bụzi homo ka na-alụ, na-ala nwoke ibebe. Onye bịa ka lụọli ọrụ. Ọ bụ niile bụ ihe ga-eweta mmiri enwe ile ọnụ. Mmiri enwe ile ịkọlụ nka. Mmiri enwe ile ịkọlụ nka. Anwụ isom
useless fake accounts now be commenting on my page. Admin and the media manager, any fake account to comment, any rubbish in my account, block and delete. I didn't maybe before, man, maybe me and those videos in a phone they post. One time he post here. My media manager they post to some of those videos. Those short videos they post. All my media manager they post here. You want to go? They post here. Well, you can. One comment they battle on or call my attention. But never even get some minutes in what reply and then my reply. Just like yesterday. Then I don't know. Ka kwusi nka je kana ja juo nna gị kedu be melu na ogboro oke ite ebe no so na oke ite abụrụ ọgwụ ego ma gị gbọli ya ka i wee weta ego obodo wee sị m na Sobale bụ secret society Sobale bụ secret society ekwego ngị tata since ya ana masị gị na asị tata ekwego ngị ịgbara m nkweta gị Sobale bụ secret society. Isi inyu anwụ ichi inyu ebu ime gịnị inyu ebu ọgba gị ekwetego ngị tata Sobale bụ gịnị secret society ọ dị gị mma ikweta ọ dị gị mma ekweta now I don't care, I don't bloody care. Go to hell with your belief and with your anything you want to argue with. Ọgbastarom ekwetego ngị tata na Sobale bụ secret society. Maka so many of you name argument here. Ekwetego ngị tata. Echoze enyu anwụ. Obuza na ya akpọ police, ịkpọ police. Agbara ngị bụ onye na-ege m ntị na Ghana bụ unu ka ejuo nna gị kedu ibe melụ na ọ gbọrọ ọgwụ mgbe ndị na-agba ọgwụ na-agba ọgwụ. Jụgana nna gị kadị ndị gbọrọ ọgwụ na bụ unu ọ bụrụ m ya mention no their name. Jụọ nna gị kadị ndị gbọrọ ọgwụ mgbe ọ na-eto. Mgbe ọ dị n'okolobịa ka ndị gbọrọ ọgwụ ego ka ọ mention ọlụ gị ya. Ma oke ite o, ma ibobo, ma udu akọ mmiri o, ma kedụ ma oke ma anya ụla o, ma kedụ ma abịa, ma kedụ ma ịmagacha ababa niile ma oke ewele ma nwunye ewele ba niile bụ by force nature ka onye gị ibe na-adịrọ n'akara aka gị. Muhulie dị ibe mụ bụ mmiri enwile okwulie ibe dị gị mma mee muhulie. Adị m ekwu ya ka ịfụ m n'anya, adị m ekwu ya ka ịkpọ m asị. Ibe dị gị mma mee gịnị ime. Ofu onye gwara m na ekwu eme sị kedu emele o ji wee bụrụ mmadụ bịa be m ọ bụ na ebe m na-agbalị ya bụ jee dozie echi gị jee dozie ndị iche chụọ aja na mmiri ọzọ na ebe m na-agbalị ya ịchọrọ ka nsogbu gị gbaba aba chere ka mgba gị ewubugo m ya mbụ mgbe m kụziri maka aba ije bụ onye dibịa nwa dibịa wee wụsa aba wee gwa gị na ya agba ọgwụ ịma na ọ chọba gị ibe na akpa gị. Ije bụ onye dibịa nwe dibịa wee wụsa aba wee sị gị na ya agba ọgwụ ịma na ọ chọba gị ibe na akpa gị. Ọbọdụ ndị dibịa gwara gị na ihe emebi ọgwụ imebichi ijebe onye ọzọ sị gị na ihe emebi ọgwụ ijebe onye ọzọ sị gị na ihe emebi ọgwụ ọgwụ nụnwụ imebiketa n'ọgwụ ọgwụ a ada anwụ. Ndị dibịa ji gị na-agbazu abịa were gị na-emezu ego na-ego moto were gị na-emezu abịa na-arụ ụlọ. Egwu ma ọ bụ na ma gwaraba na ya edozi chiba maọbụ na ya edozi ndị Ishi maọbụ na ya eje na mmiri ka ibe ọzọ mma agbalịwa n'aba n'aba bụ ba gbaa nwunye ewele na ọka ewele ba kechie mgbada ba mee nna chia ọ bụla ọgwụ ọlele gị echiri m ọzọ ọ bụ na ịgbara ibe bụ ichi ọzọ echiri m ọzọ atalị m mma n'eze egburu m evi egburu m anyịnya emere m ife ji ọkụ egburu m amanwụlụ mmesoro gị wee fetọ
mmaso gị wee fetọ mfetọ ịmanụ gị ihe esi wee na-eme ọ na-agalụ gị peji gị ka ị nọ ibe dị gị mma kwube na peji gị iburu ogbu na mmadụ akpọ mmadụ afọ ma nna akụzi nkụzi mana ịkpọ m abịa mana ikotego m ịkpọ na m aba kụzibe nke gị gbaba ndị mmadụ va gbọba ọgwụ va bube mmadụ gbọba ọgwụ na peji gị gbaba bụ otu afọ ịmalụ ka isi wee chọ ime adịvataiz ọgwụ ị na-akpọ mebe adịvat nke ụwa sị na mụ na-eme adịvat nke m yes ana m eme adịvat na eme ebe ọ dị gị mma ịnyụ anwụ ọ dịzị gị mma ịnyụ na ibe dị gị mma kwue adịvat ka m na-eme mụ melie dị ibe mụ na-eme adịvat onye iwe wel nye je ha ọgwụ transfọma mebe adịvat nke gị na your own page ọ bụrụ ịkpọ mmadụ ịkpọ na mmadụ na mmadụ akpọ gị aba mmagba na onye oji edogwu echi mmagba na eje na mmiri na mmụgwụ ya ka ọ gbaa oke ite mmụgwụ ya ka ọ gbaba ọgwụ mmụgwụ ya ka o kechie client so many of them bụ na secret society gaba nọcha so many of them bụ secret society gaba nọcha many of them ewere agụ bewere alụsị ba ji alụ ọlụ mana kedụ bụ dibịa ma ọ bụ na iwere agụ kedụ bụ dibịa ma ọ bụ na iwere alụsị ọgwụ edube gị secret society ka so many of them nọ mụ na unu esoro afịọtọ mbọsị m na-echi ọzọ agwara m na mbụ eziokwu m ugwe na nkwụzi a na-akụgbue m ya na anụ Igbo m na-asụ ọ bụ na m ekwuru a na-akụgbue m eziokwu ọ bụ ka mma na-agba gị ụmụnne anyị na-ataba azụ na omenala mana ije na-egba ọgwụ na ịgba ọgwụ abụrụ omenala anyị na nna gị agbọrọ ọgwụ nna gị agbọrọ ọgwụ ndị nna ba gbọrọ ọgwụ ọpịa dịba na-arụ onye ọbụla nna ya gbọrọ ọgwụ apịa dị ya na-arụ jee jụọ ese ndị melụ dibịa na-agba ọgwụ mgbe gboo ndị dibịa nọ na vileji unu mgbe afọ na-agba ọgwụ jee jụọ ese kedụ ibe na-eme na bebe kedụ ibe na-eme na bebe ndị dibịa gbọrọ ọgwụ mgbe gboo kedụ ibe na-eme na bebe ọ bụrụ gasị m na ọgwụ ada alụ ọlụ asị gị na ọgwụ ada alụ ọlụ mana many of them bụ scam ka na scam unu many of them bụ scam ka na scam unu jee dozie echi gị dozie ndị ichie dozie jee na mmiri chụọ aja dị ele gị anyị bịa na be m achụ jee ebe ọbụla dị gị mma jee chụọ aja echocha anya na anya ka ebe ka o esi dị isizie na ọgwụ ka ị ya agwọ iyo ọgbasa mụ ị na-agba ebunata be m ọrọba ịgbọ ibulu na be nna gị ọrọba ịgbọcha ọgwụ esobe gị nara ọgbasalụ m okwu ka m kwuru wele onwe m ọ dị gị mma ikwuo nke gị ọ dị gị mma jee gbọta ọ dị gị mma wee ọgwụ 20 na be dibịa wetin concern me gịnị gbasa m ọ dị gị mma ekwu eme gbọọlụ gị oke ite gbọọ ibobo gbọọ nke nwa ọ dị gị mma onye ọbụla gbọọlụ gị gịnị gbasa m ọgbasa m ọgbasa m ekedo nga elili mmadụ gị n'osisi nke m bụ ịkpọ na mava otu si dị gị mma mebe adịvat na your page ịkpọ na mava anọdụgo m unu wee pụtasị ya anọdụgo m n'iru akwụkwọ a na-akụzi ibe unu wee pụtasị ya don't call my name mebe nke gị mebe your own ọgbasa m meseji man nwa mma aza kọlụ ka mmalụ ọ bụ na ọ nwere onye ga-akpọ m na phone and any debate then nachi ebe na message m dropụrụ day before yesterday right yesterday ebe m kwuru na ndị Igbo ada akpụ isi a na-enye anything ndị na-akpụ isi a na-enye ibe bụ ndị ụka anyị ada akpụ isi a na-enye chukwu okike abịa mma ọ ma ite chukwu okike abịa m gbagodu m ebe ịfụrụ nna gị ebe ọ kpọrọ isi a na-enye chukwu mbụ obu onye prove m wrong achọrọ m ka itinye m na debate achọrọ m ka anyị jee debate kedu onye chọrọ na ọ bụ na ị chọrọ debate kọmentị ya ga itinye ka anyị chọọ bụ popular kedu broadcast anyị eje kedu
ndị na-eme broadcast anyị ejebebe chuzukwu ebe ọ ka mụ na gị jee ka anyị mee ya na mba ụwa ka anyị mee na social media ka anyị mee debate mụ na need debate alaikele m ya ka anyị mee debate ka egwunye m prove ebe nna gị pụtagoro ụlọ ụtụtụ chọọ ikpelu chukwu batara ogbusi ikpele na abụ na kpodo isi ala o nwere ife ọbụla ndị Igbo na-akpụ isi a na-enye ndị be anyị ada akpụ isi a na-enye anything anyị ada akpụ isi a na-enye chukwu anyị ada akpụ isi a na-enye mama ịghọta anyị ada akpụ isi a na-enye alụsị anyị ada akpụ isi a na-enye mmadụ ụmụ nwaanyị adịghị akpụ isi a na-enye anything ebe ụmụ nwaanyị na-eme bụ nrunata sọsọ onye ị ga-erunatalụ nke bụ nwoke bụ ndị ikwu nne gị maka gịnị na ị reprezentịrị nne gị bụba oge erunata bịa afọ nke nwa bụ reprezentịrị nne gị ị ga-erunata n'ikwu nne gị bụ etie gị aka n'azụ otuba ga-esi wee mee gịnị tie nne gị ọ bụrụ na nna gị na-akpụ isi a na-enye chukwu nna m ada akpụ isi a na-enye chukwu ana ịma mgbabụ na ndị Imo steeti na-akpụ isi a na-enye chukwu olesi m ọnụ ụlọ ụka ịma mgbabụ na omenala Imo steeti maka ọ bụrụ gasị gị ọ bụrụ general asị Ebonyi steeti ada akpụ isi a na-enye chukwu onye Ebonyi steeti na ebe a gbagodu m ma ndị bụ onye okenye nọ na bụ na ọ na-aga ọfọ na-akpụ isi ala onye Ebonyi steeti na ebe a achọrọ m ka onye Ebonyi steeti nye kọmentị godu any Ebonyi steeti man nọ ebe a maọbụ woman nọ ebe a please tell me ndị okenye nọ na bunu na-eme omenala ọ na-abụba na-aga ọjị maọbụ na-atụ nzu na nzu bụ jala n'Igbo niile okilikili ọbụba na-atụ nzu maọbụ na-aga ọjị bụ agbado isi ala wee na-enye chukwu na-agba chukwu nya mee ive onye Ebonyi steeti biko I need your answer Ebonyi state man I need your answer ndị Ebonyi steeti si no ị nara anya na comment section ndị Ebonyi steeti azago mgbaga njụọ ndị Enugu steeti ịmalụ na ị bụ onye Enugu and ị bụ my follower ibe ị ga-adara m bụ I am from Enugu ndị be anyị na-akpụ isi a na-enye chukwu gbamia like that ọ bụla ndị bụ na ada akpụ isi a na-enye chukwu ideli m na your comment ka anyị daa ma anyị malụ nke ndị Enugu jee Enugu steeti don't bow down to God Enugu steeti don't bow down to anything if you are from Enugu please comment Enugu steeti maka na ọnwa ndị chọọ ka mụ na gbaya bịa ebe a ọ bụ na family gị na-akpụ isi a na ọ bụrụ obodo unu niile na-eme iji na mentality ụka wee bata ihe iji na mentality ụka wee bata ihe ndị Enugu steeti na-akọmentị gwa o Enugu steeti sịkwa no ka m na-anụ ebe a then ụmụnne anyị nọ n'Imo ụmụnne anyị ndị Imo steeti ọ bụrụ na ndị original traditional man if you meet your grandfather if you meet your father as a traditional man na ọ na-abụ owe ite nzu maọbụ owe ite ọjụ ọkpọbụ isi a na-enyebe chukwu ọ bụ na ọ na-eme ya comment yelu m yes or no delu m Imo steeti no ma Imo steeti yes delu m ya let's know una na-anụgwu ya una na-abụkwa ndị Imo steeti gaba na kọmentị una na-abụkwa gọọmenti ndị Imo then anyị abaga na Abia steeti maka na ụfọdụ si m na omenala ndị be anyị ka m na-akụzi na Abia steeti ọ bụrụ na Abia steeti na ọ na-abụ nna gị wetaluo ọjị nna gị maọbụ your grandfather maọbụ your father na-eme omenala na bụ weta ọjị ọkpọ isi ana kpọdo isi ana wee na-aga ọjị chukwu ekene gị wee na-akpọli isi ana ọ bụ na ọ na-eme otu abụ original traditional man ọ bụrụ ndị na-eje ụka kọmentị elu m Abia steeti yes maọbụ Abia steeti no na ka m chọrọ ịnụ ọ bụrụ na akpụ isi a na-enye ideli m yes ọ bụrụ na ada akpụ isi a na-enye ideli m no ndị Abia steeti ka m chọrọ ịnụ nke ha
Then ụmụnne anyị ndị Delta ọbọ n'ime unu kweta na unu bụ Igbo ọbọdụ ekwetara ndị Delta steeti unu afụgo ndị Abia steeti na ba kọmentị go ndị Delta ọ bụrụ na ndị bụ unu na-akpọ isi a na-enye Chukwu ma ọ bụrụ na a na-agụ ọjị a rooted traditional man not Christian a rooted traditional man ọ na-akpọ isi a na-enye Chukwu ma ọ bụ na ọ nwere arụsị a na-akpọ isi a na-enye ịkọmentị ya m no ọ bụ na a na-akpọ isi a na-enye enye ya ide yes a na-akpọ isi a na ọ bụ na ọ na-edeli m no ụmụnne anyị ndị Delta kedizi ndị ene na-asị m na-asị na a na-akpọ isi a na-enye ndị be anyị ada akpọ isi a na-enye ndị fucking thing ụfọdụ si m igbe bụ mbịambịa ka ọ bụ go and read history gaa gụọ history Igbo ofu onye sị m jụọ maka ndị Rivers State okay ndị Rivers State if it happened that you are hearing me, if you are from River State, if you know that a traditional man in your village, whenever that traditional man is consulting the gods, that the traditional man used to bow their heads, please comment yes or no from River State. Somebody told me to ask about River State in TikTok, on TikTok. Somebody said mo to maka Calabar. Can you majority state nina? Nyabe no for biko. Let it end there. Kuzialu nwaga nyaba wona to any fucking human being. Ndi Igbo bụ mbịambịa gababo. Anye were resembles bulugbo. Ibe anyị were bụ mmadụ na-atọ na-achị n'ala Igbo. Mmadụ na-atọ bụ na-achị n'ala Igbo. Bụ ofu bụ eze na the eldest man in the village. Onye nke ọzọ bụ ndị nze na ọzọ. Onye nke ọzọ bụ ọchịagha. Babi ibe na-achị the villages in Igbo land. Emezi anya nawazi na ụmụnna na ụmụnna. Anawazi na ụmụnna na ụmụnna. Anyị adịrị akpụ isi a na-enye anything. Ndị ọcha chọrọ gaba mewude anyị ka anyị kpọba isi a na wee nyebebe. Onye gaba ji wee nye anyị igbe. Kaba bụrụ awa superior. Kaba gosi anyị a superior level. Onye mere ba ji wee sị anyị kpọba isi a na nyebe igbe. Ịghọta ka ya? Ịghọta ka ya na? Biko godo onye ji phone achọrọ m ka nza call na program etega aka. Ọ bụzi alụ na iwere ajụjụ maọbụ na ndị bụ unu na-akpụ isi a na-enye alụsị maọbụ na ọ nwere alụsị na-abụrụ ọgwụ. Alụsị na-abụrụ ọgwụ. Gakwa ntị. Ọ nwere ọgwụ ọbụla gbakọtara ọnụ the whole village gbakọtara ọnụ bụ alụsị ka ọ bụ. Maka gịnị na ebe ọ nọchitere anya bụ ọbịa jegbu m gbuo ọnwụ ya. Ị na n'Igbo nna asụ. Nọmba ị ga-eji wee weta ma ọ bụ na ị chọrọ ịjụ ma question. Eju amịa ọ bụ na ị chọrọ ka mụ na gị kọwaa ibe na ntị ụmụnne anyị ka eju amịa nọmba ihe eji wee weta mbụ 08065203774 ka mgbe onye ọzọ 08065203774 mgbakwu ya ọzọ 08065203774 Hello. Hello. Ya nna daalụ ka gị ime. Good evening. Biko wee tegwu onu ka ndị ọzọ na-anụkwu onu gị. Okay. Okay. Ọkọtụkọ kpọchi ya azụ o. Hello. Hello. Good evening. Nna ga gị ime.
Adịmanụ kwa n'ibe ihe na-ekwu na-ewe itekwu onu obele bịa PA maka na asatens ka ịmalibe men ibe adị ekwu ite enu ọ bụ na ba agbatụli ịgba ite ana m anụ ibe ị na-ekwu. Hello? Good evening, ka gị ime? Anyị ka na-echukwu. Hello? Mgba gaba n'iru kedu ajụjụ iwelu ka ịchọ Catholic ba na-akpọli isi ana mana ọ bụrụ anyị ndị be anyị ada akpụ isi ana ọsị anya bụla alụsị ọsị anya bụla ọgwụ ọsị anya bụla ibe ọbụla nwa amara maka nke ahụ na enwere alụsị oke anyị adịrị akpọ isi a na-enye alụsị ndị ụka bụ propaganda ka ba na-ekwu ba na-asị na anyị na-akpọ isi a na-enye alụsị o nwere alụsị ọbụla anyị na-akpọ isi a na-enye n'ala Igbo. Daalụ. Hello. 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 Ya nna daalụ ga gị ime. Daalụ. Daalụ. Gaba n'iru nna m, gaba n'iru. Wee degwu onu ka ndị ọzọ na n'ihi na-ekwu. Ọ bụ your personal problem ka ọ bụ ka ị chọrọ ịkọrọ m ka ọ bụ about this program? Ngwa jụọ m, ngwa gaba n'iru. Mana kemgbe m ji mesizi agwọ dizie ka ihe ọwụ ifugi ya no your personal problem ka i butere ebe a. Nna program ka anyị nọ nke ahụ bụ emesịa ịkpọ ikwuwe maka nke ahụ maọbụ ịbịa abịa. Hello. Hello, Mili. Odogwu nwanne m daalụ. Good evening. Good evening. You're my brother. Anyị na ọbụma. Anyị gbakwara n'ọnụ ya egwu. Ọ bụla eziokwu. Okwu nwe dị nka. Nya. Okwu na-ekwu dị nka. Deje. Okwu dịkwa abụbụ. Ọ bụla eziokwu. Ndị na-aghọtarọ. Ọ bụla eziokwu. Ibe m na-agba ndị ọranaeze ndị na-ege ntị, o nwere owu ibe chọọ ntụpụ. Ịma na o nwere mgbe ịkpatụlụ ya aka maka mụnwa sị na ịma na ọ bụrụ tichin na ka ị kwesịrị inye anyị taa na o nwere tichin anyị ji n'aka ya a na-aga o nwere nke anyị ji n'aka ya ma gị ma na ịbụrụ ka o ji ada n'ịntanetị na nke a bụ eziokwu. And okwu na-agba bụlụbụlụ ọ kwesịrị ka ekwupie maka na anụ chansị ma atụpere ya ọnụ ọ bụla otolo na-eje mmadụ ekpezi ọnụ ya ikpe amị ya deje nke ahụ bụ eziokwu. Ibe m na-achọ ọranaeze kaba anụ bụ na mụnwa n'ebe kịta ebelivu m reality daalụ maka na and amaghị m and reality m believe na ebelivuru m eturu onye Igbo mbụ. Yes. Ebu m ụzọ bụrụ reality bụ nature. Reality bụ nature. Ọrụ ogbu ya. Ebu m ụzọ bụrụ onye Igbo and obodo niile nwere ka ha si eme ka obodo m si eme ka m na-esi wee mee in my reality. Daalụ. China na-amụ omenala bebeba bilivu na ya kọtụ sọsọba bụ ndị na-echenjiri okọtọba India echenjiri okọtọba bụ ndị bịalịfụ ya colonization. Deje. Ha jikwe kọtọba bụ na-alụpụta ụgbọala na-alụpụta ụgbọelu
Daja. Your culture, your way of life did not stop you from progressing. Daja. Oh, yeah, come on, who told you that no matter na in a moment and America are you crazy? It is the enmity of the white man that caused you not to produce anything. Not one name. Only actually go cook you with only mgbe pele mpe as of 2000, 2002, 2001, 2005. Onwere ụmụnne anyị jelu obodo oyibo mgbe ahụ. Ọ bụ na onye ọcha achọpụta na ịmalụgo ka esi alụ ive. Onye ọcha agba gị ọgwụ. Tụnata gị n'ala Igbo. Ma ọ bụrụ na isi ọnwụ na ị ga-anata. Bama ngwa gị nata. Onye melụ na all this production adịrị abataba anyị. But when they use the Nigerian government, when I torment yani, no one now in work at the beto na lo cement. Or industry or whatever. That time when Nigeria sees the license, you got a new license. But so many of them, no one now in work at the innocent in Nalumoto. Or Wamoto gone alova. Ebunetegia, or what reality I got you. I know about Moto Nabani. Can you imagine a Motiada Gavia and your license? Ọ bụ na ị nọsịrị bido si ebe a kịta wee mesịa ndị mmadụ niile employ onye ọbụla alụwa ọrụ oge ma onye chi edelụ na ọ ga-abụ bịa ka ọ bụla ọgaranya nya bụ ibe m na-achọ ka obodo ghọta ma ba chọrọ ịghọta ya Daja so we must understand that in anyị ka ibe ji mala anyị obuluputo ụwa ife anyị maala anya and ọgwụ esoro n'ime ọtụtụ n'ime ọ na-asị gị ọgwụ ego asụsụ nwa asị gị na onye na-amara akpọ ọgụ ya na-ebe ebe anya n'ọdụdụ nwanne m ọ bụ na ị na-anọ asụsụ nwa ọ bụ asụsụ ndị China asị na a na-emebi ya n'Igbo imebi ya n'Igbo bụ ebe mpụ na aghụghọ mmụọ akarị kịta nene dị reti eji eje kịta nwa aja agba ogwu ego nene gị n'ibe na-efu n'ala Igbo nene ndị a na-ebeli ike n'ala n'ala Igbo ụmụ nwaanyị anyị bụ victim isi m mmekwunye maka ya maka gịnị na nna achọsịsị ndị na-abịa na omenala ka ba gbuwe mmadụ gwọwa ọgwụ chee na ọnya bụ omenala asụsụ nwa ịchọ ibe zoro ezo jebe na your language every language bụ your future dị na your language onye ọbụla na-ege asụsụ Igbo amala asụsụ Igbo ibe a na-adịrị ya mfe maka na all what you need to know dị n'ime your language asụsụ abụ asụrụ bụ na-asị gị ogwu ego na o nwere ibe eji agụ ogwu ego ndị gwubelie mgbe gboo abụrụ ndị nzuzu ịpụta kịta asị na o nwere ibe dịka ogwu ego ị nwere mental problem nọ ndị fim asị gị na o nwere ibe bụ ogwu ego isi na ọ nwere asụsụ abụọ tọrọ ga-atọ ịpụtazi asị na ọ dịrọ I don't know the kind of brain black people nwere. Onye nwa bụ the ten, my brother. The truth of the matter bụ na if you want ọ bụ na nke na-achọ ka ị protect the interest of ndị Igbo ka ndị nọ anya n'akụkụ dịka apụta anya asị Jesu a na-akpa anyị afa na anyị bụ ndị ogwu ego nke ọ dịdị iche anyị na-adara etie based on na nke anyị bụ nke anyị nọ anyị bata na be anyị anyị kọọ nwa anyị ọnụ mana outside bịa ka ọ kọọ anyị ọnụ anyị sịba na unu ka anyị eme that is the thing ọ bụrụ onye Yoruba ga-esi m na anyị na-agụ ọgụ anyị na-akọ nsị anyị unu na-agụ na anyị adịghị agụ ịbatazie n'ime unu na-asụ abụ unu ọkwa Igbo ga asụrụ wee gwuo ogwu asụrụ ma oyibo ọdụgbo Igbo ga nsụrụ na ndị a na-agụ amalụgo onwebe what is your problem? My brother, that is by the way okwu nwe ọ bụrụ dị mere echidu nyere gị na ndị ichie ihe eji na-ekwu agbana basịba na mmemere ka onye ọbụla mmemme kachi m ji wee ke m ọ nwere ndị na-asị m na mere ekwuke nsị m akọkwa nkachi ukwu okwu anwụrụ na-ekwu ọ bụrụ m mere onwe m mebe ka chi gị ji wee kwado gị ka mmebe nke m obodo si na adịbat ka m na-eme ekwetaghị tata ka m kwetara na m onye ọbụla gwa m na m na-eme adịbat ọma ngozi m iwu ana m eme adịbat mebe nke gị na peji gị na m na-eme nke m na peji m simple as ABCD abalị kwa ihe ndị Igbo na practice bụ spirituality
Spirituality is about tradition. Without spirituality, there's nothing like tradition. Nothing. Spirituality. Onye ọbụla na-achị ya. Onye ọbụla na-achị, onye ọbụla na-alụsị be nne ya. Onye ọbụla na-alụsị be nne ya. Ekeche na amekebe na ụsụ ụkwụ. Ekeche na amekebe na obu. Otu a bụ ka ndị Igbo si wee dị, and onye ọbụla wọta ya. My brother, biko ka ndị ọ ga-ajụjụ gebe ntị na mmadụ anyị si olu. Abụ m onye Ibezu na-abụla elu. Odogwu nna m ochie. Nna m ochie, ikpere m ọdịnala nna m ochie. Deje. Ọ bụrụ na ọ nwere ajụjụ ka anyị jegodo ajụjụ nke last week, o nwere ibe chọrọ ngota gị ebe a. Ngwa jụwa. Ịmara nke izizi bụ odo isiri ya akụzi maka nwa ọjị. Yes. Iwe ọjị, ọ nwere ọjị nke ya akara ata. Yes. O nwere ike ọ bụla ịwata ha nche ọkpụ esi iru n'ala nke a dị iche. Ọ ya adịzi next week Sunday nkụzi ya maka ya. Okay. Ka anyị chebezie, ka anyị chebili next week. Yes. Ka anyị dịga agbanya gidigidi. Yes. How it for? Deje rinne o. Deje. Hello. Odogwu nwanne m Deje. One of your fans. I'm not working from Enugu. Daalụ. Na working na ndị niile dị against ihe na-emere anyị na ọ ga-agba ha n'azụ. Deje. Ọ ga-adị ogologo ndụ. Ise. Ndị imeghachi ihe ndị mmụọ zipụrụ gị n'ụwa. Ise. Nwere obere ajụjụ m chọrọ ịjụ gị. Daalụ. Azụzụ m chọrọ ịjụ gị abụrụkwa maka ihe anyị na-akụziri anyị taata, mana o sochakwa Ngwa jụa. o nwere ihe na-egbagwojuru m anya. Ngwa jụa. M chọrọ ịjụ gị, ọ dị pọsịbụl na onye egburu n'obi ofu onye egburu maọbụ ndị egburu n'ike na kọmuniti mgbe a na-anụ agha, ọ dị pọsịbụl na o nwere na ndị ahụ egburu nwere ike dị against progress ndị obodo ahụ, na o nwere onye ga na-aga n'ihu? Ọ dị possible ụdị ahụ ọ dị? Yes. Ụdị ebe ahụ dị mana ọ bụrụ na ọ n'ahịa ka egburu ndị ahụ, ịma na ibe ebe na-anụ ọgụ ya bụ ka akwa ava, ndị a na-akwara akwa ka akwa ava. Ịghọtago? Ihe a bụ akụkọ a gwara anyị na o nwere ndị egburu, ma o nwere ofu onye egburu na kọmuniti mgbe ahụ. Ya na ihe ahụ sị na ife ahụ jikwa na-egbu abụrụkwa na o mere ife ahụ, but na ọ bụrụ na unu gbuo ya na ọnwa agbaghị si na dis kọmuniti ga-abụ mmadụ n'ụwa. Ọ rụzikwa kịta ka ọ bịazi ọpụtaje na-eje rivi onwe ya to somebody. Eziokwu. Na o nwere onye si na egburu ya n'obodo dị ụta, and na onye ahụ si na ọ bụrụ na abịara gị akpụọ ya na afịa, o nwere afịa dị na kọmuniti anyị ahụ, ọ bụrụ na abịara kpụọ ya na afịa ahụ, gụọ ya agọ, na o nwere onye ọbụla ga na-aga n'iru n'obodo a. And mgbagada afịkwa na ihe ahụ ekwuru na ọ rụkwa ka ihe na-eme obi ọsọ dị nnọọ ka o nwere onye na-aga n'iru na dis kọmuniti. Mfe ụdị ahụ mee njisi ka kpọọ gị onye isi, ma ụdị ihe ahụ ọ dị possible. Ebe ọ bụ nke ịma na ijubulu m mbọsị m na n'ahịa na ebe ọ bụ na ọ bụrụ n'ahịa nọ ndị obodo kwekọtara na ụdị na-eboli ebubo wee gbuo onye, ọ ga na-enye the whole village nsogbu. Ibe a ga-eme bụ na ụnụ ga-eje ka ụnụ kwụọ nze kwụọ ndị Ishi mara famili ọ dị jee kechie mmadụ. A ga-ekechi mmadụ. Ibe bụ ikechi mmadụ bụ na a ga-eje ka ya nụta nwaanyị n'afọ onye ahụ, nụta nwaanyị debie na da family ọmụba nwa ya bụ na the person na-enwe peace. Unu akwa anya akwa kpụọ alụ ya bụ ibe a ga-eme. Daalụ. Daalụ. Nọmba ihe eji wee weta mbụ 080 65 20 37 74.
netwọk na-enye nsogbu. Netwọk na-enye nsogbu na mmiri na-ezo ebe a. Ana m ekene gị nke bụ onye ọma sonyere m n'ụbọchị nke taata. Ọ bụ na nzakwu etu kọl mechie. Hello. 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 Hello, good evening. Good evening, my brother. Good evening, Grandmaster. Good evening, nna. Ka gị ime? Ọ dị mma. Esi Imo steeti na-akpọ. Daalụ. Hello. Ana m anụ ife ị na-ekwu, gaba n'iru. Esi Imo steeti na-akpọ. Gaba n'iru, gaba n'iru. Onye ga-aga ntụrụ ọkụ bụ egwu ego ka ihe ọgwụ ego ga-eme. Onye tụrụ ọkụ bụ egwu ego ihe ọgwụ ego ga-eme ya. Daalụ, daalụ nna m. Ọ bụrụ na onye ahụ ga-akasị na ọ ga-apụ People's Club Eoligbo ala. Netwọk akọtụ ahụ. Hello. Hello. Netwọk na akọtụ kọla. Iwe gị na-agbụ ya na-asị gị n'ọrụ ishe bụ. Mmiri na-ezo ebe a. Ọ bụ na netwọk ekwere ka aza kọl, anyị ga-emechi. Asị m ya dị n'ichi ya zọbịa. Onye chi na-azọ onye na-azụ ọnwụ ya. Hello. Odogwu daalụ ka gị ime. Ọ dị mma, onye ọbụla ntụrụ ọkụ bụ ọgwụ ego ihe ọgwụ ego ga-eme ihe anyị na-ekwu n'ala Igbo anyị. Isa. Ọ bụrụ na ha keta oge afọrọ, ọ bụrụ onye n'okwu Imo steeti nwa nọ na laịf ebe a na-adịghị na-ekwu. Ya jụọ ese maka ese afa ndị Igbo. Ndị gwụrụ ọgwụ ego, ọjụọ ese maka otu famili ya dị. Daalụ. Na ọjụọ ese maka eze ọnyị ma n'Imo steeti ama Oliver ji agụ egwu. Ọjụọ ese otu famili ya dị. Ọjụọ many people n'Imo steeti. Maka na ndị ahụ ụmụ ba dị ekunyi. O nwere ebe ga-emekata ka ebe ọgaranya na bịa. Yes, the family is rubbish now. Daalụ. I'm talking to you. Daalụ. All the family is rubbish now. Ọ bụrụ ihe na-ebido ebido ihe na-egosite many things. Ividio na ụfọdụ ga-achụwa gị. Yeah. Daalụ nna m. Daalụ rinne. Hello. Nna m daalụ gaa gị ime. Adị m mma, happy Sunday odogwu. Daalụ. Anwa dị nwoke esi m data ọtakpọ abụ m onye Ebonyi steeti. Osi na ihe na-eme da anyị ma odogwu. Nna m, ọ ya adịla gị mma. Onye ọbụla believe na ihe na-eme ga-aga n'iru odogwu na omenala Igbo nke ọma. Daalụ nna m. Aka idisi ike ka ị na-ekpekwara ekpere ka ihe anyị na-emekwa na-agaziri anyị odogwu. O nwere ebe ọzọ nna alụ na-abụrụ ikpele unu ekpele. Ebere ogbe na obodo oyibo ekwara m ọjịja. So ebe ọ bụ na m nọ n'ụlọ n'ụlọ maka nna ọlụ n'ụlọ. Abalị ọ ga-adịrị gị na mma sọbalị oke ngene. Daalụ nna m. Ọ ga-adịrị gị na mma odogwu. Daalụ rinne. Daalụ. Hello. Odogwu daalụ. Okay. Okay. Because onye volunteer, like when you volunteer or daily, like people are not Igbo oluchi gị ọkụkọ. Ọ bụ na nwere onye nọ nso ị ga-eli nwe ya sọ gị. Mana ọ bụ na ndị mmadụ nọ nso ndị belivulu n'ibe ị na-eme ka ọ dabụ na inye mmadụ onye ahụ asị na ikechi gị akalakịa. Ịghọtago? Ihe wulife onye ya fuo anya. Ihe ọzọ na-asọda n'okwu ịma na ụfọdụ ihe ndị a na-abịa ekwesị okwu na ịntanetị ọ kpalidela otu ha dị ka ha na-emere ọcha nọọ na ha ji asị na ọ kpa n'ajọ ọfịa kwụsie ike. ihe m na-ekwukwa
Usieka Gọfọ na bere gị nwere mgbala ọpụta ụtụtụ nya bịa abịa ma ọ ịpụta mbọsị ụka nke bịa abịa mee gọfọ ọ bụ na nkụzi ka a na-akụzi dade ịma na nkụzi si enye n'onyinye mgbabezi otu na be anyị kwụwa ma tait ọ dịkwa ka ụka my brother ọ dịgba otu a ka Catholic Church si wee bịa obele oge ndị Anglican na-emepe ngaba ọzọ bụ ndị Pentecostal just okwu na-ese otu okwu sara na onye ya pụọ nke eje mepe nke onwere dị ka ọgbakọ daalụ nna m daalụ rinne Chukwu gozie gị ngwado eje hello odogwu okay kedu ebe dị ya mgbaju amụ ka anyị jiri nwayọọ wee tinye ọnụ mụnwa amara na m agba ọnụbe mana ibe mgbala gị bụ reality onye ọ dị mma nya kweta onye ọ na-adịrọ mma nya kweta na ịghọtago eji mbọ aka mmadụ agwọ ọgwụ eji akpụkwụ mmadụ agwọ ọgwụ ọ bụ na ịnụnube na-eyechala akwa mmadụ ọkpasa akwa ya echala akwa ya ịnụnube bifọ ịnụnugo na mmadụ gbasara akpụkwụ ọbata chọba ofu achọba bụ na ejigo ya eje gwa ọgwụ obele ga ule ọkpa emebe onye ahụ ịnụnubie dibịa ka m na-eme amara m mpụ na aghụghọ dị na dibịa onye ọbụla machara ebe ọjọọ nye mere o eji wee bụla ivu nne gị amụ gị ka igodo ekedu oketue na ịmara na ihe ejiri amụ ha wee la nne gị maka na ịma nọ nsọ ana ka ọ bụ anyị niile machara ajọ ibe dị na dibịa mana ndị dị sadị na ba ama mmịa bụ ụdị mmadụ dị ka m daalụ onye jizi nke ndị ọcha eme na jiri mere na nke m kwuru bụ nke m kwuru